Ndewonu ndị Igbo be anyị. Ụnyaa, mụ na mama m, anyị bere shi ofe anyị eri na shiri ofe onugbu nee anya. Ele anyị shiri eshie bụ anyị be onugbu kpọrọ nkụ, anyị bere shie nye n'ọkụ ka ọ dị soft ka anyị jiri ya wee shie ofe. Anyị tie ogiri, ọ na-adụ ka ezigbo spice ndị Igbo. Anyị tinyere anụ dị iche iche, anụ nye na azụ. Anyị tinyere azụ nye na azụ ọkpọ nkụ. Anyị na-etinye ogiri na ofe onugbu ka ọ dị ka ezigbo nri ndị Igbo, ka ọ pụọ ume na-adụ mma n'arụ. Nye na onugbu anyị ji eshie na-adụ mma n'arụ maka na ọ bụ akwụkwọ nri na-enu inu. Daalụnụ. Daalụnụ ndị Igbo, ndị ọma, ndị ọma. Anyị ji video na-eme unu encourage n'ebe ọbụla unu nọ. Ụmụ unu ga-asụnwu Igbo, sie nri ndị Igbo. Unu adụ na discourage, jisi na ike ka anyị mee nie, kụziere ụmụaka anyị Igbo ya na nri ndị Igbo bụ ofe afa afa ndị Igbo, ka oke anyị ghara ifu, maka anyị gba nkịtị, oke anyị efu. Ndị Igbo, ọ ga-adịla unu na mma, ọ ga-abalị unu. Unu jide ka unu ji ihe unu na-eme amaka. Nyekwana anyị akara ịfụnanya ma kesie, kwukwa ebe isi na-ekili anyị. Ndewo.